amala memeja gwande manu shomonna wajotula awampi huru nde aya shingo hone ya nwanye ya kwoso onye nwe huru wunne ho ya shango nda parele heri chenne ya na nwanye ya omeni juru kogu onwe heri chumu nnade na Boko Haram oja unwolu ogwu mebe ola gbamara mana omenja dogu shiga buru onwe ya chinugbo onye bebe mekwa nneme ohem kara akrika onye me arụmụnnade bịakwala bịa buru maka nụna ọwụ obodo anyị onye me arụmụnnade mejiela nwanne bịa buru maka o koko nwa Jizọs mejiela nwanne mejiela nwanne bịa buru maka ụzarị mmọnwụ mmadụ ọwụ osisi onwe kanu nga gbara bagbo egwu aka nwanne dị anọ ya ọkwekwuola m na mbọ shagama mana osisi kwụra nkwụ he janụ shikwu ajụga m shoje me arụmụnnadị eji me bịa buru m aka o koko nwa Jizọs imejiela nwanne imejiela ndị mohe bịa buru maka o ewu nwanne akụka ka ga m shụmụnnadị chikwariko ya ụmụnna wajotula ewu ndị ejime ụgwa brodike ụkwa nga mụrụ ya o ashoje me arụmụnnadị imejiela nwanne kakara na bịa buru maka nọ o Yeshu yeme shi na ụkwanu ya na kpọrọ nwa o onye ya na nwanne ya kwuo uje eji adụhe akụka jụga m shọrịla mmenụ na mana jụmasị onye me arụmụnnadị ejila nwanne ya buru n'ụmụaka o koko nwa Jizọs zere kwa nwanne zere kwa nwanne mara na chagbe eje egwu tututum ụmụnne ji akụ ọchụdo Martin agbaso ehihie ọpụwere ime arụmụnnadị bịa buru maka machikubo dike na mbe nọ na akụbo dike na mba eji dike mebe afọ achọma dike o manọ na bana m mbụja atụma memezuchara m kembana echile gara aga o okrobechile obodo oyibo oyodola were aka obiado ọnụ nga nna ya o ụmụnna dịcha ahụ zuru oshi ekwura na ogbo okorobịa jegbuo legwarala achim echile gakwara aka o amachi nyere bọbịa chọrọ ala bọbịa dị o ụmụnna dị chọgba gashawo lekwara n'uche gbadịlụ ya no ịhụkwa nnacha dị n'ala ala o dịnụ shaba obebe manna o shoje mebu nna nwanyị ọzọ omebu nwa ogbenye ọkpake ya lagbara lekwara chaka okekwuola oko agbata ya eroye ya aronye anụ nwanne gị biri ma o arakwala na na-eji di ma o omeneji arakwala nwanne gị biri o gịtụga nwanne gị chugbo ya nwụ aga onye na biribanụ agbanụ PG sajo na-eke nne m le dajo nne m le ịhụrụ ụmụnnadị n'ụlọ aramana dajo nne m ịmara na acha ha echere obi eke eme o ezi nwoke na-eke nne m aramana ebe mara kwa nwanne o ezi nwoke na-eke o si na nwata bụrụ ọgaranya nne m Chief Mike Eke okorobeshedi abọ ha dị ma na imejiela nwanne ọsọla ifule adịghị kwanu chibọmụjụrụ mana o mere ga-akwane na ụgwọ ọrụ ya n'ihi na ụgbọ bụkwa nna dike wụ ka mụrụ ya o ji nwoke ahụ ụra wụ ọkpọ ma ya wụrụ eji ije ọhịa mana ọ ga-ekwu ha ọhụrụ elu wee gbuo onwe ya
olede kaka onye kwere mkpa emehụ ya o ji chukwu ụgwọ onye ọwụla ka akpakpọ ha onye ọwụla ka aka omefu I go do this I go do that pete for where aga m azụla megabit generator ụta weji anyelebochana nwo chief olegi na honorable lelegi ndị tere mkpa nwụchana chief okpere ekpe eme ya ji chukwu ụgwọ mana onye kwetere eruga ya lee na ndị kwere mkpa nwụchana honorable lelebe nọ president gbala ọsọ akụkatụka minista elebi nọ onye ụlọ mọgbakọ awarịghị anyị achụzụ ụzọ anọ achọ mmiri anọ ya wụ mkpa dot politics ya wụ mkpa ekpere ememe okwere m mkpa onye kwere mkpa ji chukwu ụgwọ okwere koko nwa Jizọs mkpeme ya o ji chikere m n'ụgwọ for sure okwere mkpememe I go do this I go do that nwanne otu egwechi ọnwụ mkpa dot politics mana onye dakwa na awa ebula ji dị ụgbọ na ndị kpere mkpa gbanagana aga m ịnụrụ n'ụyọ ọma aga m etila nọ latrik aga m ịdọrọ n'ọkụ ọma ekwala shotu na uweshio ụfọdụ kọrọ nwa agbọbịa mkpa kpe ya mkpa chaga n'elu ya alụ eriga nna dị gị alụricha breda dị alụricha ụlọnụcha oge eruola adịbọ ya gbalaga ọ na-akọrọ onye ụwa n'elu ụwa chi ya aka kọrọ ya okpere mkpa ememe onye kpere mkpa ji chukwu ụgwọ okpere m mkpa emehụ ya n'elu ụwa o ji chikere m n'ụgwọ ya mere m ji ebuga okpere mkpa m ịkpọ chief olegi na honorable lelebi nọ atụm onye eze lebi nọ kokoma Jizọs anya tagbuola onwe anyanwụ na-eji akụ egwu onye nwụchiela anya na anụ na ụfọdụ bịado ụlọchi mmekpe ma mkpape ka mkpapecha ya na uye elu aga m ezuru gị ngwa egwu aga m ezuru gị moto aga m enye gị 2 million ekpecha mkpalakwuo ma gbalaga gbajedo Abuja mkpa na-ekpere ndị nọ ya lalachana ahụna aṅụlakpo Lagos mkpekpere ndị n'obodo abụna ụfọdụ jema n'ime chọọchị kpe mkpa lọnchin ekpecha otu awa echi nwogbenye ikpere mkpa na village shagige je mmanya rio nasa nwogbenye anwụna ọ na-akọrọ onye ụwa chi ya kakọrọ ya kpakọrọ lekwara honorable le ndị kwere mkpa nwụla ịnọrọ n'ime ji bụ kpọrọ skọt ndị dola gị votu anwụ n'anya hụcha votu omega ga na ụgwọ ya n'elu ụwa onye mega omega n'elu ụwa ga na ụgwọ ọnụ ya ụmụ ogbenye je dacha ahụhụ ti nwa pọwa nwofu anwaghị ya ma doshi selfish people onye mere ga na ụgwọ ọlụ ya onye chabekwuola onwe ma o megbuola onwe ya kwekọ gbakpere n'egwu ọkụkọ aga m ezuru gị moto oke ọkpekpe jaga m ezu azụ aga m ịrụ n'ugwu ya elu oke ọkpekpe jaga m ịrụ anụ chief olegi na gọvanọ ịgbala ọsọ atụga m si na-eto elebi nọ honorable elebi nọ onye mere ga na ụgwọ ya ọkpala gbagidere ụkwụ n'omelu ụwa ka onye nwere anwụ ma no matter the condition n'ihi m onwe m n'ezinụlọ m echeela m oge Chineke ejabụ onye jubia bụ ebe nwanna m rana chi ụba si na chi ọmụmụ si na chi anọrọkwala n'ụwa chere oge Chineke kacha mma anya mara ogbere ndị pụrụ ụzọ gbakọ onwe ya ọsọ ma ngozi nwa bịadokwa nna nwa nwụna n'ọnụnụ nwayọ chere oge Chineke kacha mma nwanne do you believe
Emarala o. Do you believe? Nejime. Oh nejime. Mano go onwere lu egbo onwe ya. Abata nwe cha wonu ba. Ko kamera na show basi na chi e basi na chi o. Ngwa ngwajala ngwa. Awere kwala no nwa yo chere oge Chineke kacha. Ni keji kwana dike. O nwere nde puru zo gbako onwe oso mangozi nwa biado kwana nda halala o. Were kwala nwa yo chere oge Chineke kacha ma okorobia do you believe? Oge chikama. Emarala e. Do you believe? Oge chikama. Nejime. Onye kwe hụ na anyị ekpe ala ya mata mechi. Betie bebe mapọ. Betie metie ụmụ okorobịa alakpuchala o. Ebe achọghị akụ nke ụwa n'ike ndị breze alachala o. Eji ike eme ụwa na nụ n'olu m. Okorobịa ga-ekwa ntị o. Abọbịa ga-ekwa ntị oge Chikama enona o. Oya wa dolo mara ya mara dolo pete. Eja bonye jubia bo ko kajola e. Abata nwechi aga mi gba moto ta. Abata nwechi shona wodo ba o. Eba choga konko anike ụmụ okorobịa nwụchana o. Chineke kere igwe gbara anyị che. Anyị somo oge Chineke. Anyị ga-azụ moto dị mma o. Anyị ga-arụkwa ụyọ dị mma o. Anyị ga-alụ nwaanyị mara mma. Pa ego Igbo delu ụwa e. Okwere anyị na nkwa, okwere anyị na nkwa e. Mana do you believe? Oge Chikama. Emarala e. Do you believe? Oge Chikama. Amarala m oge Chikama, oge Chikama delu ụwa e. Oge Chikama. Abata nwechara kwa mma o. N'ihi onye shutori agbake nwa ya nwa onye ha. Buru alolo Martin Neke Chairman CEO Do Best Worldwide Delivery Services Ome nwanne chere oge Chineke oge Chikama. Dr. Roberto Sigwe nwanne meje money n'olulu oge Chikama oge Chikachama nọ na o. Oge Chineke kama o. Ọjọ́ bí arú fọdún dé mànú ma. Ó dẹ̀yìn mẹ́. Oge Chineke kacha mma. Gbale gbarala o, shokorobịa para ewe joshi o. Shajezu ego ga-ejile amama, de apapale mma o. Ehụla ndị polisi egide nna ya. Adụọla ya mkpọrọ, ya nọ n'ụyọ mkpọrọ papa nwụ, ya nọ n'ụyọ mkpọrọ mama nwụ. Onye shutori agbake n'elu ụwa nwaanyị nwụ, onye ahụ gba. Ọ na-elekwana ihe la na-acha. Okechela m oge Chineke, chagozie m o. Ye m nwaanyị ọmarị mma. Pamela nwaanyị omenụ na o. Kamsi ya Chukwu nwa m, meje m ọnụ. Ọnwa kokoma Jizọs abịọla sị. Chere oge Chineke, na meje m ọnụ na o. Ome nwanne ekeze Frank Osondu Simo o Okabe Obi nze chere oge Chineke Chevron staff na Lagos n'olum andoma Damu Pito onye wenye ande no US ndomare mma Dejo chege Chineke anyamra na no na o. Mana do you believe? Oge Chineke imana na e. Oge Chineke n'olum oge Chineke. This is a special dedication to Let Pachas Amuneke and Mrs. Eugenia Amuneke. What they make puku, may their gentle souls rest in perfect peace. Amen. I won't do work obligation or whether not local government. Doma. It's a man table. Metie ma po mama o. Bebe metie ma po mama o. Melanya ni hulanya za homa mama mama o.
melanya ni ulanya na kalita homa mo papa mo metie namro makidole papa mo medemrole eleji oja wa banairo yana ronya ihe no kpagoro ụmụ ya shi ngodoro ona ji ngodoro mkpọrọgwụ adị ama onye nwe ji egburu ji ya onye mekwa na arama ihe no onye papa otulare mma ogora ugbo kwa onye borishi ije lo wale ika harala agwo onugbu anu nti ọma kokenu n'olu abra n'ozo nyozari ya repugwako enamana onye nwe maneja pebesi sokoro ya kokoma Jizọs ebela omeneji je makwanole okoshishi je makwanole papi na la marole ishibo onye nọrọ tema na la bachana abale toga kwa kokonjo tema na la bachana abale tugo la mojo neji me aku awu eweje bere ne ya amana ramana ya abawu eweje bere mako abale tugo la mojo abale tugo la mojo ndachi kamlemle wamejeje mba aramalebe mara kwa pachali la bole nolum patasa muneke okoshishi no gbeke omero akendo gbeke pachali alala nana aju ese mamejeje mba mama aneze lala Eugenia muneke omere ngogbenya la bola omronye nagade nwanwo dachikebe manna kwonwo wamejeje mba ko were takarelebe manna kwonwo achonwo sura kama na kwula o omronye nagane nwanwo danga munekebe manna kwanye jeje mba nanona achali alala neji alala omenwa lala bola nanona ataja hono nwanya o la mabala ya kwokwa juma ya oji gbo nda Eugenia nwanyo mare nwanyo obioma ije makwanole maje na chigo nye nọrọ papa ije makwanole ndachikebe mana kwonwo wamejeje mba Chief Chikamele Otufiola wamejeje mba ko were Chairman CEO One Green Pharmacy and Med Stores ogarege manwanyo mebe mna kwa mama ijelu shiriko ijelu ada ikana apije makwanole shibonye noro neji betie mebe shibonye noro alemana la bacha abala mojo alemana la bacha onwe apunda chali na da Eugenia ndoma miri mbanguru gbeke da chali nye nanye na nonna street light mbanguru gbeke anda chali nye pano gbeke Koko Jesus ebe abala dogola mo ine datika mela muleke abala dogola mojo Chairman CEO Isomantable Film abala dogola mojo Lucha muneke ebe manyo mare dako beti nnemle abala dogola mo ululele ebe manna kwa mama abala dogola mojo agaga mchomu sura kama na bola o abala dogola munekele ande no n'obodo yibo ijelo abala dogola mojo awama blessing nem ako washirike nne abala dogola mojo dachikebe mana kwa muwe wamejeje abala dogola mojo wanye ka nwokike abala dogola mojo kita nwelu wa akeja ko egwe no abala dogola mojo kanebe mana kwa ijelo abala dogola mojo